Let's learn how to say English letters in Igbo language. Ka anyị mụọ etu esi ekwu mkpụrụ edemede oyibo n'asụsụ Igbo. You can also call alphabet mkpụrụ edemede Igbo or ABD Igbo. Ị nwekwara ike ịkpọ alphabet mkpụrụ edemede Igbo ma ọ bụ ABD Igbo. How many are these Igbo alphabets in numbers? Mkpụrụ edemede Igbo ndị a ọ dị ole n'ọnụọgụgụ? Igbo alphabets are 36 in numbers. Mkpụrụ edemede Igbo dị 36. Let's revise what we have learned so far. Alphabets or English letters are called mkpụrụ edemede Igbo or ABD Igbo. Mkpụrụ edemede Igbo ma ọ bụ ABD Igbo. Mkpụrụ edemede Igbo dị 36. Mkpụrụ edemede Igbo dị 35. You've done well. See you in our next video. Imeela nke ọma. Ka anyị hụzie na video ọzọ. Subscribe to my channel. Bye. Denye aha n'ọwa m ka ọ dịzie.